otu ahụ jikọrọ ndị dị ala nakwa ndị bigasị ebi na Ọgbaru bụ okporochi obodo dị na Anambra steeti emego ngagharị udo nke butere ha na obi gọọmenti Anambra steeti nke dị n'Ọka nke ha kwuru na ebumnobi ha bụ iji wee rịọ ịgbata ọsọ enyemaka nke gọọmenti n'ihe ha kpọrọ istezi nnọọ na aka ike wee na-akapụsị ha ego site n'aka ndị ha nọbe ha bụ ndị Odekpe ka Joseph Egbeọcha kọchapụrụ gị akụkọ a. Ndị ahụ na-akpọ ganigani bụkwa ndị busi akwụkwọ ihe ederede bụkwa nke onye Chief of Staff Gọvanọ Maazị Ernest Ezighi zutere ka ọ na-ekwu okwu. Onye ndu ha bụ Dọkịnta Chukwunonso Okolie na-ekwu na onye President General nke Odekpe Community Barrister Innocent Nwanosike duru ndị agamevu ndị narị mmadụ anọ wee gaa na-emebisi ihe akụrụngwa arụmarụ dị iche iche ụgbọala nakwa ihe ndị ọzọ. Ndị ahụ kwuru na eterarị ha chọbara etu a ga-esi wee dozie ya bụ okwu mana onweghị isi. Ha kwukwara na a na-agakwa n'iru na-eyi ndị mmadụ egwu wee kpọzie gọọmenti ka ha gbata ọsọ enyemaka. Na ntụnye nke ya, onye chairman Iyowa Landlords Association Maazị Sunday Obinze kwuru na ha ga-anọ n'udo wee na-eche gọọmenti ka ọ bịanyere ha aka. Ka ọ na-agwa ndị ahụ okwu, onye Chief of Staff nke gọvanọ kenere ha etu ha si wee ji nwayọọ wee bịa kpesara gọọmenti ya bụ okwu wee gwakwa ha na ọchịchị Soludo ga-agba mbọ mee ihe ha kwesịrị ime iji hụ na ewechighatara ezi nchekwa na agamniru na ya bụ obodo. O kwekwara ha nkwa na a ga-akpọ onye prezidenti ahụ ka ọ bịa kọwaa etu ọnọdụ ahụ si wee dị.